Nwanne dị na mba metụ ụwa mma, ezigbo ya maka metụ ụwa mma. Ọnụzi ikwuribe ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, cha Igbo mamanụ, mụọ ọnụ, zụọ ọnụ, rienụ, ya gaziere gị bụ onye ọma na-esonyere m. Ọ ka bụkwa n'isi mbido TV ka mụ na gị n'ugbu a kpọmkwem. Echefukwala na aka bụkwa m onye nke gị ahụ, Maazị Stanley Chizaram Ike Ije mmadụ PLC, Akpụke TV nwa, aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka. Ịma na ịkpọ m onye mmemme, ihe ọbụla m ji na akpa nsị gị ngwalekwe ya jide. Ịma ọ bụrụ na m abịabe mmemme anaghị ebido. Maka gịnị? Maka na isi mbido bụ ebe ihe niile bidoro. Akwa ịghọtara ihe m na-agwa gị, tupu ihe ọbụla a na-eme ya bụ gịnị, anyị ebidola, anyị anọrọla ebe ahụ. Mana otu ọbụla o si wee dị, ọ bụrụ na ile anya ị ga-ahụ na anọ m ebe ndị Igbo nọ, maka na ebe ọ na-eme ka m na-anọ, ya mere eji na-akpọ m onye mmemme. Ọ bụ na mmechi nzukọ afọ nke ndị Ozubulu Development Union nke dị na mba Lagos. Ebe ahụ ka m nọ ugbu a kpọmkwem, na mmadụ na-eme gịnị, na-ahụ ka ihe si aga. Ha na-emechi mitin n'ụbọchị taa. Ha si ka anyị bịa ka anyị sonyere ha, ka anyị gosikwa n'ụwa ihe ha ji biri. Ụmụafọ Igbo niile, ụmụafọ Ozubulu, ndị ahụ kachara akacha, ndị ahụ na-eme ha pụta ihe a na-eme, ha ncha niile nọcha ebe a na-emechi mitin. N'ụbọchị taa o nwekwara ihe ndị ọzọ ga-agba elu. O nwekwa ndị a ga-enye ihe nrite pụrụ iche, nakwa ndị a ga-akwanyere ugwu dịka ndị patron na ndị board of trustee ha, ndị ga na-ahazi ihe, na-ahụ na ihe niile na-aga nke ọma. Otu ọbụla o si wee dị, anyị ga-aga ka anyị jụkwa ha ajụjụ ole na ole, ka anyị makwara ka ha si biri, ma ha ji ụjọ biri. Ịghọtara ihe m na-agwa gị. Ana m asị gị agakwala ebe ọbụla, na anyị ka nọ ebe a. Ọ na-abịara gị naanị n'isi mbido TV. Gaa n'ihu na-esonyere anyị, agakwala ebe ọbụla. By the grace of God, usher them to the chairs, please. Ebe a oche patron. Odiwo kpokọta ngwongwo na ife mere change. Yes. Chekwa receipt na handkerchief, chekwa ha nja. None. So, biko onwe any of the patrons anọghị ebe a taa nwere onye ozi nye mee ka anyị mara biko. Ọnụzi ikwu n'ibe ndị ọma njem ọnụ, anyị ka nọkwa na mmemme mmechi afọ ndị Ozubulu. Odogwu, olee otu mere? Adị m mma. Biko achọrọ m ka iji ọnụ gị kọwatụrụ anyị ihe na-emebe taa. Deme, afọ m Chief Collins Mbegbu KSM Agbalanze Ozubulu. Ife anyị na-eme ebe a wụ meeting a na-akpọ meeting ndị OGU, Ozubulu Development Union Lagos branch. So tata ụbọchị anyị ji eme meeting ikpeazụ n'arọ. Ọ bụrụ na etu esi kwadobu, anyị ghara ime nnukwute ememme ebe a taa, mana a sị ka ebeli ịchafụ wee ji maka wee nwee some programs a sị na ya eme, like ndị board of trustees Ozubulu emere invite. Then wee nwekwazie ndị ọ na-akpọ inauguration of new patrons of the Ozubulu Development Club, Ozubulu Development Union. Patrons a wụ ndị amala aka wee wepụtasị from Ozubulu, ka ha bụrụ ndị ya mee oluo mgbe ọbụla eji kpọọ ha oku n'isi Ozubulu ka ha zaa. Onwe ife ọbụla siri ike na Ozubulu agbakọ ọnụ gwa ha jetụgwa alụ maka ife ọbụla ha kwutere na gwa ndị Ozubulu ya na-awata ya etu ahụ. Nekwa ndị nna anyị, ndị ụmụnne anyị, ndị mee patron taa, Chineke ọ ka wee na-eburu ọnọdụ niile a wee na-enye gị ekele, ka anyị sizie na ha wee na-enweta ezigbo ife ọma ya da-abakwute Ozubulu. Maka na ife anyị na-ayọ n'isi ha bụ ndụ, ahụ isi ike. Ha ya anọrọ anyị ka nka, ha ya abụ ụtara ede nyapụ Ozubulu n'aka n'aha Jizọs. Ka anyị na-esizi ebe a apụ Chineke nna, ọ mmasị ka ọ bụ na ya abịa mitin a, ụkwụ anyị eji na ya ka nka anyị ji bịa mma. Onwe ife anyị na-achọ, ndị enweghị ego anyị ejije ụlọ, mana ọ dị mkpa na ha ya eje ụlọ a. Chineke nna ya abịa wepụta tinye ego na akpa ya wee jee nye ụlọ nata. Chineke nna nyekwazie ndọrọ ndọrọ ọchịchị nke anyị na-adọ. Chineke nna ọ ya adọsada Ozubulu. O ya ewetala anyị njikọta, o ya ewetala anyị agamnihu. Nekwazie elekshọn ODU a na-eme.
Chineke nna ịmara ife ọbụla ya eme na anya ọgba aghara ya adị na anya elekshọn Chineke nna bịa wepụrụ anya site na Kristi dị nwe anyị. N'eze Ikwuni Benjamin njem ọnụ Igbo kwuru okwu si na ọ na-abụ ihe kwuru ya kwudebe ya ile m anya ị ga-ahụ onye nze chizuru echizu mụ na ya n'ugbu a ọ ga-adị m mma ka ị kọwara anyị onwe gị nke ọma site n'ụlọ. Ndewo. Okay, afa m bụ Gilbert Orakwue, onye Ozubulu as you know. Afọ ọzọ m bụ Ezi Ikenna, nna abụ Chineke nke bi n'eluigwe. Ọ site n'ike nke ka m ji chida ọzọ. Ya gazie, ọ ga-adị m mma ka ị kọwatụrụ anyị ihe na-eme ebe a taa. Ife na-eme ebe a taa bụ na Ozubulu na-recognize some of their eminent brothers. Anyị na-eme meeting taa asị ka ha mee anyị patron based on so many things we have done to the union and Ozubulu in general. Dịka anyị na-abata anyị hụ nnukwu ụlọ ewuru, ụlọ mara mma, ọ bụrụ na edere ya Ozubulu Civic Center. Nke a bụkwa nnọọ oke ihe pụrụ iche. Kedu ka unu si wee mee ka nke a nwee ike dị ire? Ya bụ ife bụ nnukwu ife ịtụnanya ka ọ bụ. Mgbe m bidoro bịawa mitin a, ọ bụghị ebe a ka anyị na-anọ eme mitin. Ebe anyị na-anọ eme mitin mụ na onwe ụlọ akwụkwọ a na-akpọ Roland. Anyị nọgidere ebe ahụ. At a time, we decided to build this place. Afọ m Barrister Robert Ifediora, agbara nzọ dịrị Igbo of Ozubulu. Ana m ekele Ozubulu na ọ ya dịrị ha mma. N'ahụ ya dịrị ha mma. Chineke edu anyị duba n'aha ọfụọ. Chineke edu anyị odubego anyị duba anyị n'ime aha ọfụọ a na udo na ọṅụ. Mmadụ niile ndị emetara bụ ya eji ọfụma na ọfụma, ndị eji akwa ozu ya eji ọfụma akwa ọfụma nata. Anyị na-ayọ ka Ozubulu aga n'ihu. Ụrụ ndị ọrụ ekere m ụnụ ise na ike ọ ya dịrị ụnụ mma n'afa Jizọs. Nke izu na afọ m bụ Chief Kenneth Osakwe, ejife eji makwanụ eze Odigbuo Chimechi na Ozubulu. Eze Odigbuo taa bụ nnukwu ụbọchị Ozubulu nechara anya were ọdịka mmadụ chiwe ha patron. Ma na m bụ one of the patron. Ma na ebe gbasara patron bụ the father of the meeting. Dịka ịkọwa too small, I'm about 42 years old na ODU Lagos branch. Ma na obi m ụsa aṅụrị na-ekenekwa Chineke otu o si wee dewe meeting na ndị Ozubulu ndụ, debe ya ka ọ na-aga aga, dewekwa m ndụ. Na-ekenekwa ndị Igbo ndị mba dị iche iche ya maka n'ọnwa Disemba ka anyị nọ, mgbe fa ya eje ụlọ fa ga-eje ọfụma, ndị kidnapper ama mfụfa fa ama nwa accident, ha ga-eje gba Krismas ọfụma nata n'udo. Ihe niile ka anyị na-ayọ n'aha Jizọs, amen. Aha m Comrade UK Charles Egwu Amalụnweze, ihe eji mara m kpakpando. Mụwa wụ chairman Ozubulu Development Union na Lagos. Ebe anyị nọ kịta bụ Ozubulu Civic Center. Eji m ohere a na-agwa ndị be anyị, ndị Ozubulu, ụmụnne m, ndị obiọma, ndị ụtọ nwanne dị n'ahụ, ndị udo, ndị ọganihu, and ndị Igbo niile ebe ọbụla ha nọ na Krismas a na ha ga-enwe n'udo na ọṅụ. Onye ọbụla gbaa mbọ bata n'ala Igbo ka anyị dozie ihe, tigbuo zọgbuo si wepụ ya ka anyị nwee ike nweta ihe anyị chọrọ, ka anyị nyere ụmụnne anyị aka, gosi ịfụnanya, gosi ịdị n'otu, sọpọtụọ ndị na-achị achị. Enwe nwanne anyị na-achị achị na-azọ ndọrọndọrọ ọchịchị, ka anyị sọpọtụọ ya ka o winie nọ ya dịrị anyị mma n'afa Jizọs, wee si nọ ya dịrị unu mma. Happy Christmas everyone. God bless you. Ọnọze Ikwuni Benjamin njem ọnụ ile m anya n'akụkụ, ị ga-ahụ odogwu kajara akaja onye mụ na ya n'ugbu a kpọmkwem. Onweghị onye ọzọ na-ekwu maka ya na-abụghị Maazị Chuks Ilechukwu Ikenga. Ọ bịa bụ onye ode akwụkwọ ODU, ya bụ Ozubulu Development Union nke nọ na mba Lagos. Odogwu, ole otu i mere? Ọ dị mma nwanne m, adị m mma, ịdịkwa mma. Nsogbu adịrọ, apasa m.
ọ bụrụ na ile anya a ga-ahụ ka onye ọbụla nọ ebe a na-enwe aṅụrị n'otu obi n'obi ịhụnanya ọ bụ gịnị na-eme ebe a taa? Ihe a bụ last meeting of the year ndị ODU Lagos, so ihe anyị na-eme today anyị mere last meeting of the year wee na-emechi afọ nke 2022. Ya bụ ihe ọ dị ka ọ bụ omenafọ kwa afọ ka unu na-eme ya? Kwa afọ mana ihe mere na nke this year na ya emele ka ọ daa ụdarị nne, mana arọ ọzọ ga-akọ ahụ ama maka na nke anyị mere n'alọ gara aga ka nke anyị na-eme n'afọ. N'ihe ndị a niile a na-eri na-aṅụgwu ebe a ka esi na ọda ụda ahụ ụda ka Ozubulu si eme ihe, Ozubulu na-eme ihe na-ewu ewu, mana nke ahụ anyị si na anyị mere ọfụma last year ka anyị were nwayọọ n'afọ a ịghọtago, mana nke afọ na-abịanụ ga-adị kpọkpọ karịa nke afọ. Ndị be anyị ebe ọ bụ na Aba dị otu a onye makwa nke ụmụahịa ga-adị maka njikere gị, kedu mbọ ndị Ozubulu Development Union na-agba iji na-akwado onwe ha iji na-ahụkwa na asụsụ na omenala ndị Igbo na-aga n'ihu? Mbọ anyị na-agba riri nne maka na ndị be anyị bụ ndị kwenyere n'ihe gbasara omenala Igbo, na omenala Igbo na ọdịnala Igbo na-adị ndị be anyị mma. Nke mbụ bụ na ụmụ anyị jere asọmpi asụsụ Igbo nke emere na Lagos n'afọ a, ha jere ha tụrụ ugonata. Nke ịbụa, anyị mekwalụ mmụta maka ọkụkụ ihe ubi a na-akpọ agric seminar anyị mechara na Lagos a, wee sponsọkwa mmadụ 16 ha wee jee Ibadan nọ 3 days na Ibadan, gacha IITA na Ibadan ebe eji gosi ha ihe dịkwa iche n'ihe ọkụkụ ihe ubi. So n'obodo anyị na-agba mbọ ịkwalite ụmụnne anyị, ihe ọbụla nke bụ ihe ọbụla ị na-eme anyị na-akwalite ya ọfụma. As far as na ihe gbasara Igbo bụrụ ihe omenala, anyị na-enwe aṅụrị n'ime ka ọ bụrụ ihe dị iche na ihe a na-eme. Afa m bụ Sir Boniface Igbanugo, eze Nnabuenyi. Tata ka ndị Ozubulu chiwere anyị echichi patron. Taa bụ nnukwu obodo. Na ekpere m taa bụ Disemba, ekpere m bụ na ebe ọbụla onye Igbo nọ na-achọ nke ọma, ọ ga-adịrị ya ma ebe mebe ọbụla ndị Igbo nọ, ọ ya adụrụ ndị Igbo mma. Igbo anyị nọ n'obodo ahụ Yoruba, anyị bụ Yoruba, anyị na-arụ anyị fesi ife dobe anyị. Onye ọbụla bụ onye Igbo ọ ya adịrị ya mma. Ụkwụ o ji eje anyị akpọ enu, Chukwu ya anọnyerie na-agọzi anyị ka anyị wee nwee ike idozi obodo anyị. Disemba ife niile ya eje, ha ya eje n'udo, nata n'udo. Ụkwụ ha ya eji mee nnata ya aka nke ha ji jee eje. Chineke nna isi anyị yọọ na anyị ga-ayọta ekwe aka na na anyị na-ayọ ka ịgọzi ụmụ Igbo niile ebe ma ebe onye anọ na ife ọbụla onye na-eme ka ọ na-agarị ya. Ndị na-achọ mkpụrụ nke afọ ha ya enweta ife ndị a ka anyị na-ayọ kwenye emedozi aka izi nwe na anyị. Amen. Ọhaneze ikwuribe ndị ọma njem ọnụ, unu ahụlanụ ka o si wee gaa n'ọmalịcha ihe omume mmechi nzukọ nke afọ bụ nke ndị Ozubulu Development Union na-eme na mba Lagos. Otu ọbụla o si wee dị, unu ahụlanụ na ndị Igbo na anyị na-ahụ onwe anyị n'anya, na mmekọrịta mmadụ na ibe ya oge ọbụla na-eme gịnị bụ ihe dị mma ka anyị gaa n'ihu na-ahụ onwe anyị n'anya. Ịmaka nsi na-ekwu ya, o ji ngaji eri ya biko mee gịnị, ya biko cheta onye ji aka mee ihe ọma nye onye ahụ nọ gị n'akụkụ. Maka gịnị? Maka na onwe gị onye mee echi, ugwu bụ nkwanye nwaanyị amụta ibe ya. Echefukwala na ị nwere ike isonyere anyị n'igwe mkparịta ụka soshal midia na Facebook, Instagram, YouTube, Twitter. Anyị nọcha ebe ahụ. Naanị ị ga-eme bụ gịnị, chọọ anyị na @isimbido TV, ebe ahụ ka ị ga-enweta anyị. Aha m ka bụkwa Maazị Stanley Chizaram Ikije, mmadụ PLC, Akpụke TV nwa aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka. Ịkpọ m onye mmemme, ihe ọbụla m ji na-akpa nsị gị ngwalekwe ya jide. Otu ọbụla o si wee dị, ọ bụrụ na ị chọrọ isonyere m n'igwe Facebook, ị ga-ahụ m na Ikije Stanley Chizaram, na Instagram ị ga-ahụ m na Stanley Chizaram Ikije. Ruo ụbọchị ọzọ mụ na gị ga-ahụ, ana m asị gị ndụ mmiri ndụ azụ, mmiri atala azụ anwụla, o ji ngaji eri dododo, chetakwa onye ji aka. Ana m asị gị imeela maka isonyere anyị. Gaa n'ihu na-esonyere anyị n'Isi Mbido TV, akpakwala ya aka. Ndewo.